ụlanụ na-efe efe na-efe efe ụlanụ na-efe efe na-efe efe egbe na-efe efe ụlanụ na-efe efe nduru na-efe efe ụlanụ na-efe efe agụgọ na-efe efe ụlanụ na-efe efe ugo na-efe efe ụlanụ na-efe efe udele na-efe efe ụlanụ na-efe efe ichoku na-efe efe ụlanụ na-efe efe ikwikwi na-efe efe ụlanụ na-efe efe ụsụ na-efe efe ụlanụ na-efe efe ngwere na-efe efe mba ngwere na-arị arị na-arị arị na-arị arị na-arị arị na-arị arị nwayọọ ụlanụ na-eyi akwa na-eyi akwa ụlanụ na-eyi akwa na-eyi akwa ọkụkọ na-eyi akwa ụlanụ na-eyi akwa ọbọgwụ na-eyi akwa ụlanụ na-eyi akwa ọgazi na-eyi akwa ụlanụ na-eyi akwa nduru na-eyi akwa ụlanụ na-eyi akwa ọkwa na-eyi akwa ụlanụ na-eyi akwa egbe na-eyi akwa ụlanụ na-eyi akwa udele na-eyi akwa ụlanụ na-eyi akwa ugo na-eyi akwa ụlanụ na-eyi akwa agwọ na-eyi akwa ụlanụ na-eyi akwa awọ na-eyi akwa ụlanụ na-eyi akwa ngwere na-eyi akwa ụlanụ na-eyi akwa Nnọọ ụmụaka m. Anyị nwere ọtụtụ anụ dị iche iche na ihe ha na-eme. Ụmụaka, ugbu a anyị ga-eleba anya n'anụmanụ ndị na-eyi akwa na n'anụmanụ ndị na-efe efe. Anụmanụ ndị na-eyi akwa bụ anụ ndị ahụ na-eyigasị akwa, ha yie akwa ha mụọ nwa ka anyị kpọpụta ha. Anụ izizi bụ ọkụkọ. Kokoroko! Nke ọzọ bụ ọkwa. Kwaa! Kwaa! Nke ọzọ bụ egbe. Kwee! Ọgazi. Krọọ! Anụ ọzọ bụ nduru. Duu! Nke ọzọ bụ udele. Anụ ọzọ bụ agwọ. Nke ọzọ bụ ọbọgwụ. Anụ ọzọ bụ ugo. Anụ ọzọ bụkwa nkwọ. Ngwere. Awọ. Ihe ndị a bụsị anụ ndị na-eyi akwa. Ọbọgwụ, awọ, mbara, ugo wee dịrị gawazie. Ụmụaka m, dịka m si kwuo, anyị ahụla anụ ndị na-eyi akwa, mana mmadụ anaghị eyi akwa. Mmadụ na-eme gịnị? Mmadụ na-amụ nwa, ewu na-amụ nwa, nkịta na-amụ nwa. Anụ ndị a niile ha anaghị eyi akwa kama ha na-amụ nwa. Asị m gịnị?
ha na-amụ nwa ha dị eyi akwa. Ọkwa unu amatala anụ ndị ahụ na-eyi akwa na mmadụ adịghị eyi akwa na mmadụ na-amụ nwa. Ọ dị mma. Ngwa ugbu a ka anyị leba anya n'anụmanụ ndị na-efe efe. Unu achọrọ ịmata anụ ndị ahụ? Ngwa ugbu a anyị ga-akpọpụta ha n'otu n'otu. Anụ ndị ahụ na-efe efe ha bụ ndị a. Nke mbụ, egbe. Nke ọzọ, agụnkwọ. Anụ ọzọ, ugo. Nke ọzọ, udele. Anụ ọzọ, nduru. Ichoku, ikwikwii, ụsụ, shekeleke. Ndị a bụ anụ ndị na-efe efe. Ọkwa unu amatala anụ ndị ahụ na-efe efe? Anụ ndị na-efe efe bụgasị ndị a, mana anụ ndị na-arị arị na ndị na-aga ije bụ ndị a: ewu, ọsa, nkịta anaghị efe efe, uze anaghị efe efe. Nke a gosiri na ha bụ gịnị? Anụ na-aga ije. Unu ama ihe kpatara ha ejighị efe efe? Unu nwere ike ịgwa m? Ọ bụ maka na ha enweghị nku. Anụ ndị na-efe efe nwegasịrị nku nke ha ji efegharị na-efegharị n'igwe. Ọ dị mma. Achọrọ m ka unu mata na enwere anụ ndị na-efe efe nwee anụ ndị na-eyi akwa. Ọkwa unu amatago aha ha na ihe a na-akpọ ha n'otu n'otu? Ọ dị mma. Ugbu a anyị amụkwana maka anụmanụ dị iche iche ma kpọpụta ha n'otu n'otu. Anyị mụrụ maka anụ na-efe efe, mụọ maka anụ na-eyi akwa. Ọkwa unu amatala aha anụ ndị ahụ na-efe efe na ndị na-eyi akwa? Ọ dị mma. Ngwa ka anyị hụ ụbọchị ọzọ. Ole anụ na-efe efe na-efe efe, ole anụ na-efe efe na-efe efe, egbe na-efe efe, ole anụ na-efe efe, nduru na-efe efe, ole anụ na-efe efe, agụnkwọ na-efe efe, ole anụ na-efe efe, ugo na-efe